Chinyere Wilfred. Ọ bụ otu onye ama ama nke ọma n'ala anyị na-eme ihe ejije. Ọ bụkwa onye na-enyere ndị enweghị ka ọha ha aka. A mụrụ ya n'abalị 23 nke ọnwa Maachị 1970 na Agụlụ Ezechukwu, otu obodo dị na steeti Anambra. Ọ gụrụ akwụkwọ praịmarị na sekọndịrị ya na steeti Legọs. Chinyere gawara na Lagos State Polytechnic, bụ ebe ọ nọ nweta HND na kọmputa sayensị. Mgbe ọ nọ n'ụlọ akwụkwọ a, Chinyere nwere mmụọ ime ejije, bụkwa nke mere ka o sonye n'ọtụtụ ihe ejije oge ahụ. N'afọ 1992, Chinyere banyere na Nollywood, bụ ebe o mere ejije mbụ ya akpọrọ Taboo, bụ ejije mere ka amata ya nke ọma n'ala anyị. Chinyere alụọla di, ọ kpọkwa ụmụ atọ. Kemgbe Chinyere na-eme ihe ejije, o nwetala ọtụtụ ihe nrite, nke gụnyere Best Actress in Supporting Role nke ndị African Movie Academy haziri.